where you're coming from, but then where from in the eastern part? Where are you from? Also, Kebi, where are you from? Anambra. Anambra. It's oh not them. Oh no. Understand you. Please take that guy. Take that guy off. The one with the necklace. Take him off because it's his. Why? Take this guy off. Just take this guy off. Objection? Okay, so objection, hi. Objection but now also that now all wine, do you know? That now what na, and then all he wants is just to relax and wine, do you know? No. Dr. Chisom, okay. No. Ihe mean abụghọ that na ihe m kwuru bụ nwoke na-akwado ịnụ nwaanyị ọ na-eme ihe ọ na-eme na-akwado na-eme edego by the time ọnụ ha nara nwaanyị n'ime onwe ya mgbe ụfọdụ o feel no mego the first part. You're not supposed to ime as nwoke. As nwoke ọkwete mean na now ihe njikwu na ọ bụghị na ya relax, two of them will still work in this in the family, everything will be working, ha na-abụga na-arụkọ. Mana ihe ndị ekwu nwaanyị create program bụ he engage that marriage ka o nwee spicy, ka o nwee ụmụ ihe ụfọdụ because nwoke a join ya ndị enyi ya nwoke ma ọ ṅụrụ mmanya jebere ma o mere ofu ihe na-eme gata ka ọ bata n'ụlọ na-agbakasị ahụ. Mana o nwere ike esi create ka ịma nwoke abata n'ụlọ iwụchara ha everything arịcha mgbe everything adị na mmanụ iweta wọt ma iweta ludo. Ka njigodi gị something nsị gị na ịbata from ọrụ nsị gị ngwa bute ute ka ị gaa picnic, ị ga-aga picnic. As a typical Igbo man, would you go to picnic? Okay. No. Just it's a yes or no answer. No. No. It might, no. You won't go. Dr. Chisom, check and bag it. Cheru. Create program. Create program. Ihe present ire nwoke na unu ya akpa ya akpa na ihe dị otu a na otu a ọ ihe unu kpara akpa ka ọ so mgbe na-eru nke na-eru ị na-arịmindịrị ya nekwa ihe a na-eji ime ọ ihe m minuru ọ bụghị na i create program ọ jere ije bata esi ya nekwa ihe na-emenụ ọ bụ ihe m minuru. Chisom, ka nwegoro gị nke a etibukarị o nwere ihe ikwu isi ka ije picnic at etibukarị Igbo man. Igbo man ga-asị gị are or by picnic si. Picnic kwa. But Chisom, don't get me wrong. Ihe mean abụghọ that na ịbata ozugbo present something na-ekwu something idobe ịmago edobere edobe ọ na ọ dị ka kịta mmadụ idobe timetable otu esi esi nri ma ihe ndị ọzọ. Akwete m na. Right. Okay. From the day one, ihe na-agwa gị ihe akparụ from the day one gbaa ọka na-atọ ka shuga. I think aghọtara m ebe problem na-asị. Chisom, ị na-akọwa na ọ nwoke na nwaanyị. Ọ nwoke na nwaanyị suppose ka ọ dị idozi ụlọ, yes, yes, not just nwoke na nwaanyị ka ọ dị. Ekwuo na nwoke ya hands up. Ihe na-ekwu bụ nwaanyị itinye fertilizer n'ihe a na-eme. Yes, okay, I understand what you're saying. Sorry, Kafage. Uche, I understand what you're saying. Why is supposed to make her own part, right? But then again, when it comes to a man doing his own part too, he also has to create that atmosphere for her to be able to function in, and thrive in it. True. You know, so you can't just say, well, you can't just say, you know, why is supposed to menka or why is supposed to menka, and then nwoke anọza n'akụkụ na-ene anya. But mean, Dr. Chisom, don't get me wrong. Nwoke enweghị ike ịnọ n'akụkụ. Yeah. Nwoke enweghị ike ịnọ n'akụkụ. Nwoke mgbe ụfọdụ ihe na-agbụ ha agbụ. Akwete m na mana o nwere ike esi wee ji nwayọọ na-emekọnye ụmụ ihe. Ịghọtago? For instance na okay, m were example mee ka m bịa na nni. Ịghọtago? Everyday abata ata ji. Everyday abata ata ji. Ihe ọga spices. Ọga na-achọ spices. Imagine every day now. I wouldn't even. I don't. Onye m na-ekwu enwere ike anakarakwa na ji ahụ ewere oporo tii n'ime ọ ma ewere ịghọtago? Ihe ọ na-achọ bụ spices. Nwoke na-achọ spices. Ị ga na-emegharị ihe emegharị. But chere. Ihe na-akwa gị abụ na na nwoke no matter power nwoke nwere ọ na-afụ ọgụ ọ dịrị because ọ dị ka nwa n'aka gị. Ụmụ nwaanyị dịkwa ka akwa n'aka ụmụ nwoke. Eziokwu is a vice versa. So vice versa. I'm not saying you should pamper the man. No, I'm not saying. Chelo, calm down. No fighting. Nwoke chọọ ka eme ya ka baby. Ha emekwa na ka akwa akwa da akwa akwa. Already. So it goes, so it's like a yin yang thing. It goes both ways, you know. But I do understand where you're coming from. But then where from in the eastern part? Where are you from? Also, Anambra. Anambra. It's oh not them. Oh no. I'm from Anambra. I'm from Anambra, but okay. Oh no. My only happiness is na go and boy Anambra so about so but matter of No, but I have a question, eh? I have a question. How is it that now, as an Igbo man, Obuna in a date or in a non-Nigerian and a non-Igbo woman, you tend Nigerian men or Igbo men tend to treat that other person better. It's a totally different situation, and it's true. And you know that's why you're asking because Nigeria. Even na Nigeria, if onye ọcha na also kwa buru provision mmadụ gbawa ọsọ, a sị happy na onye ọcha. So then why? Why should it be so? Also, hold on. Also not in our psyche, nah. It's not in our psyche. So does it mean that now if only they are applicable to wine on the other side too, like wine and no or they are applicable? How on them like that? I know I asked wine. I don't think so. I have people, I have friends that dated, they're not even dating Nigerians, and they don't treat the men as like they would treat a Nigerian man. It's okay, I think so men I need to not Oh, those ladies Umuwoke tend to treat Onyenabro in the Nigeria better than how they treat their own Nigerian women. I will investigate this matter. You can go and investigate. If this matter, I'm a You can go and investigate. It's fine. You know why? Because let me tell you, I grew up here, and I know a lot of people know Njocha. The way they treat a white person or onye amambu otage way treat onye buying as Nigerian, onye nota Nigerian man, Nigerian woman, Igbo man, Igbo woman. There's two different things completely. In my mind, can an example why I said Neziokwu. Growing up, then I got African parties, right? Nwike, a Nigerian man bịa, onye ọcha nwunye ya bịa. Ifu dị nwoke o ga-ejebutelu nwunye ya nri dosa na table, right? Mana olu na nke anyị, Nigerian man to Nigerian woman, Igbo man to Igbo woman, nwoke ga-atụkwuru anyị, nwaanyị ga-ejebutelu ya nri pasịrị ya na table. All depend on individual. Oh, you say my brother is dependent. But my only young from money they say my brother green card palava. Oh, again. Green card palava. Then green. Green card. Green card palava. No, Ọ bụrụ fancha ndị na-achọ green card, no. Ọ bụrụ fancha na some people are genuinely married, married, But married but without the but green but card Chisom, situation. Chisom, ọ ihe ị na-ekwu bụrụ eziokwu, ọ dị very bad. Ọ dị very very bad. It's true. Ọ No, dịrọ. no, no, wait, Ọ wait, it's true. I've witnessed it. I've we witnessed we it have to countless I times. I I anyị kwesịrị ịdị na-ewu onwe anyị N'anya, dịka nwanne. I'm personal. Eh? I can like ndị be anyị karịa any other person. That is the truth. That's what it should be. Agba Yeah. ndị ọcha, ndị ka ndị nke ọzọ, achọghị m ịmago onye ọ na-abụ mmadụ, mana ịfụ ndị be anyị ka were ha karịa onye ebe ọbụla. Nna nwanne, ka m gwa gị, ka m gwa gị nke bụ eziokwu, mụ na onye ọcha nọrọ na ama mma nlarụ ụlọ ala fuo anya m ofu anya m ga-emepe mpe. Maka gịnịzi? Ọ bụ m na-agwa gị eziokwu na ihe m na-agwa gị na O nwere inborn. O nwere ike onye arịta anyị ihe ihe ya enwe. Eh? Ofu anya m ga-adị otu a. Onye ọcha amam onye ọ bụ ọma m ọma ndị be anyị ọma ebe m si ị na-asị anyị bụ onye Anambra ọma ebe onye Anambra ma ihe ebe ihe na-akọ egwu obi gị a kịta eti gị na news. So nna biko, thank God ya anyị ana m anụ onye Owere like nwa be anyị full time anyị na-eme ọrụ ihe dị ebe. So I seriously, eh? Ị nataruo na onye a the best. Yes, biko ihe ihe ikwu ọ bụrụ na eziokwu a ga-eti ya ọnụ. Our men need to do better with our women. Mba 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 mba, anyị bụ Igbo nụ, eh? Nweta nwatakịrị Igbo pichaa anya dozie ya ọfụma nụ. O mess ya up, iteburu onye teburu fọkọp ya amaghị fọkọp mgbọ. Aịhọ. You, Uche, are you married? I'm single. So where are you in the US? Los Angeles. Oh, you're in LA. Okay, so I want to in on this beer parlor for since. Oh, wait, are you not looking? Ọkwata ka unu tiri na palọ. Ee, ka m gwa gị eziokwu, ka m gwa gị eziokwu, for the fact na ị mepere ọnụ kwuo na ị dị single n'abalị ikwu ọma gafe one week, ọma gafe one week. I thought you Ị gafere one week. I The only thought thing m agwarebe gị bụ, the only thing m agwarebe gị bụ ka dịkwa serious, mepee obi, because the good ones, they will come. Ọ bụ they have abịa ozugbo because they have you, they saw you, they you, you said your mind, you said your views, so onye like gị na all the na like ladies gị. All the ladies that agree with his standpoint and his viewpoint and Then how yeah, he should he's your stay man. home is your Ladies man. and gentlemen. I hand you your man. But Dr. Chisom, I hand you your man. You can take Dr. him. Chisom, why do you come personal to me this afternoon? Iba, Because Iba, I'm Iba. a Anagomayani man or typical Anambra man. Typical Anambra man. Nke kpuo ya, nke kpuo ya. Typical. Eh? Eziokwu na. All right, all right. We'll come back.